Ndị be anyị ekele m unu. Akụkọ ozi nke a si na ụlọ mgbasa ozi nke Amalinze Igbo Educational Network wee na-abịara unu. Onye nna n'olu ya ma na-ahụkwa bụ Amalinze jeje Azị. Ngwa gerezianụ akụkọ anyị. A ga-enwe emereme igosi omenala ndị Igbo ya na ihe ndị Igbo ji biri n'ogbe ndị Igbo dị na Sutton, Virginia. Emereme nke a ga-ebido n'ọnwa nke 7 ya bụ Julaị site na mgbe ọnwa nọ na mkpụrụ ụbọchị 4 ya bụ 24 ruo n'ụbọchị 26 n'afọ 2014. Emereme a ga-egosi ụmụ ụwa omenala Igbo na ihe ndị Igbo jikwa ebiri jikwa na-aga site n'ụwa ta ụwa. Ọtụtụ ndị mmadụ ma ndị ukwu ma ndị nta ga-esi n'akụkụ ụwa dị iche iche wee bịa emereme nke a. Ọtụtụ ndị ọchịchị nọ Naịjirịa ya na ndị ọchịchị isi steeti ndị Igbo dị na Naịjirịa na ndị ọzọ nwegwara agba ga-abịakwa emereme nke a. Ndị be anyị, ọ ga-akpọtụ na Virginia. Ọ bụ ndị otu Council of Igbo States dị na North America, ya bụ otu ọgbakọ ndị Igbo na nke mgbago America a na-akpọ CISA n'aha ịchafụ, bụ ndị na-ekpokọ emereme ihe gbasara igosi omenala ndị Igbo nke a. Mgbe ndị Amalinze kpọtụrụ Dr. Chukwuemeka Uche bụ onye isi na ngalaba otu na-elebanye anya ihe gbasara emereme nke a, ọ sịrị na nkwadobe emereme nke a na-aga n'ihu ka esi wee chọọ ya. Dr. Uche gara n'ihu kwuo na ya na ndị ọrụ ya na-arụ ọrụ ụtụtụ, ehihie na abalị ka e wee hụ na ihe ọbụla gara nke ọma, ka ndị ọbịa bịara emereme nke a ghara achọla ihe ọbụla achọ, ka ihe ọbụla dị ha n'aka mgbe ọbụla ha tụgharịrị anya. N'ebe ahụ ka ọ nọkwara gwakwa ndị nta akụkọ Amalinze na ha na ndị na-ahụ maka ụlọ oriri na ọṅụṅụ akpaala ha were kwekọrịta na ha ga-egburu ndị ọbịa ụlọ ohihi na ntụ. Dr. Uche gbakwara ama sịkwa na ugbu a na ndị mmadụ na-egbochisi ụlọ ohihi ahụ ewepụtara, wee sịkwa onye ọbụla ya gba ọsọ ọsọ ugbu a binye aka n'ebe esere mmadụ ka e wee wepụtara ya ụlọ nke ya ọ ga-eji wee hiri zuru ike ma ọ gara emereme a. Dr. Uche siri anyị gaba n'ihu na ụjọ adịghị ya. N'uwe emereme enwere akwa jọji a na-ama ama nke esere akara ndị CISA nke a na-ere ere. O wee na-asị onye ọbụla mee ngwa ngwa sitere ya ozi ka ewepụtara ya akwa nke ya, maka akwa ahụ na-aga ọkụ ọkụ. Anyị ga na-ewetakwara unu akụkọ gbasara nkwadobe ihe igosi omenala Igbo nke a ga-eme na Virginia ma ha na-apụta. Emereme nke a ka a na-akpọ Igbo Cultural Festival n'aha bekee. Ndị be anyị, ọgwụnụ ka anyị ji n'ọnụ ugbu a. Bikonu gbaranụ chere na anyị ga-ahụ n'oge ọzọ. Ọ bụ mbụ Amalinze jeje Azị na-ewetara unu ozi a. Biko gerezianụ okwu na-eso akụkọ nke ahụ ga-abịa na ngalaba ọzọ. Ndewonu.